unu chabụ ụmụ nwaanyị Igbo nọ na soshal midia bụ ndị nke ga-anọ na TikTok. Ana m afụ ihe unu na-ekwugasị ma gbasara omenala. Achọrọ m ka mee ka unu mara onye ka nji na-agwa unu na abat mmiri enwere ọkara agwụ, abat akwa ọkọ tiwara aka, abat Ezeobi na Asaba, abat ọfịa fụrụ agụ, about Eke Hit, about Donka Mighty, about ndị agha niile na-ene anya n'ụbọchị tata bụ ndị Anambra steeti ibe ọgwụ ego ka ha na-agwọ. Ọgwụ ego bụ mmadụ ịnapụ ife n'ike. Ịbịa n'obodo oyibo ha na-akpa 419. Onye bụ ọgwụ ego maka na enwere ihe dịka ọgwụ ego n'ala Igbo. Mgbe buru gboo dịka esi ekwue n'okwu, ịtụtụta ego wejere mama gị ọkụwa gị isi. Mana gịnị mere na ụmụ nwaanyị Igbo pụtazi na TikTok now na-ekwujọ omenala Igbo? Ọ maka na nke ha mụtara na mba akwụkwọ ka ha ji ekwu okwu. Ilele onye Igbo kịta na nọ na soshal midia na-agwa gị ihe dị n'omenala. Omenala Nsụka dị nsọ, ịfụmefugo omenala Nsụka. Iro na Nsụka ugbu a religion ewerego ihe gbasara omenala Nsụka. Na ama m na otu aka ọ dị na be unu, mana achọrọ m ka unu kpachapụ anya na-esonu ya bụ okwu ọnụ m ka m na-akụziri ihe bụ omenala Igbo.